Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Wenezde, Izuụka nke abụọ n'oge olile anya onye nzọpụta. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke 40, malite n'usoro nke 25 ruo na nke 31. Onye nsọ na-ajụ sị, onye ka unu ga-eji tụnyere m, nke na-amụ ga-adị ka ya? Lee anya n'elu ka ihu onye kere ihe ndị a niile. Ọ bụ onye ahụ na-edupụta ha n'igwe, na-akpọ nke ọbụla aha ya. Site n'ike aka ya na ike ya dị egwu, o nweghị nke furu efu. O Jekọb, gịnị mere iji na-ekwu? O Izrel, gịnị mere iji na-atamu sị, diwenụ amaghị nsogbu m, ọ na-ele ha oke ruru m anya? Ọ bụ na unu amaghị? Ọ bụ na unu anụbeghị? Chineke bụ Chukwu dị ebe, onye kere nsọtụ ụwa niile. Ọ naghị ada mba, nke ike na-agwụ ya, nghọta ya dị omimi. Ọ na-enye ndị dara mba ike, na-emekwa ka ndị na-enweghị ume nwee ume. Ọbụladị ndị ụmụ okorobịa ga-ada mba, ike ga-agwụkwa ha. Ike ga-agwụkwa ndị na-eto eto, ma ndị niile chekwubere na Chukwu ga-enweta ike ọzọ. Ha ga-efe n'elu dịka ugo. Ha ga-agba ọsọ, ma ike agaghị agwụ ha. Ha ga-aga ije, ma ha agaghị ada mba. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: gọzie Onyenwe anyị mkpụrụ obi m. Gọzie Onyenwe anyị mkpụrụ obi m. Gọzie aha ya dị nsọ ihe niile dị n'ime m. Gọzie Onyenwe anyị mkpụrụ obi m. Echezọkwala obi ebere ya niile. Azịza: gọzie Onyenwe anyị mkpụrụ obi m. Nke o ji gbaghara njọ gị niile, ma gwọọ ọrịa gị niile. Nke o ji si n'olulu zọpụta ndụ gị. Nke o ji were ịhụnanya na obi ebere kpube gị okwu eze. Azịza: gọzie Onyenwe anyị mkpụrụ obi m. Osebụrụ ụwa dị ebere na ịhụnanya. Ọ naghị ewe iwe ngwa ngwa. Ịhụnanya ya dị ukwuu. Ọ naghị emeso anyị. Ọ naghị ata anyị ahụhụ dịka amamikpe anyị na njọ anyị si dị. Azịza: gọzie Onyenwe anyị mkpụrụ obi m. Mbeku. Aleluya, aleluya. Onyenwe anyị na-abịa ịzọpụta anyị. Aṅụrị ga-adịrị ndị dị nkwadobe izute ya. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Matiu dere, isi nke 11, malite n'usoro nke 28 ruo na nke 30. Jesu kwuru sị, bịakwutenụ m unu niile ndị na-adọgbu onwe unu n'ọrụ na ndị eboro ibu dị arọ, aga m enye unu ezumike. Nyaranụ ịnyagba nke m n'olu unu, mụtakwanụ ihe n'omume m, n'ihi na adị m nwayọọ dịkwa obi umeala. Unu mee otu a, obi unu ga-enweta ezumike, n'ihi na ịnyagba m dị mfe, ibu m adịghịkwa arọ. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.